Ọ dị mma Igbo mma mmanụ. Asị m na ọ ya adịrị nwoke mma dịrị nwaanyị mma. Wee sị nke onye chiri ya zelụnụ. Ọ ka bụkwa mụnwa nwanne unu nwoke bụ Onowu Ugonabọ na-ekene unu n'ụbọchị taa. Wee sị ka Chukwu okike abịa ma gọzie ụmụ Igbo n'ụwa gbaa gburugburu. N'ụbọchị taa dịka nsi kọwaa na mmalite okwu m, aga m akọwa isiokwu pụrụ iche nke m ga-achọ ka ụmụ Igbo n'ụwa gbaa gburugburu tọọ ntị n'ala ka anyị wee nwee ike mụta ihe dị n'isiokwu a. Ọ dị nnukwute mkpa, ma tupu m na-amalite ya bụ isiokwu, achọrọ m ka m yọọ ụmụ Igbo ndị be anyị wu ndị Igbo nọ n'ụwa gbaa gburugburu, ebe ọbụla ị nọ wee na-anụ ozi m, biko nyere m aka wee gbasaa ozi a ka o rute onye enu ntị, rute onye ana ntị, maka na Igbo bụ ofu, anyị niile ka bụ ofu. Ị ga-eme nke a site n'ịga na YouTube chanel anyị nke afọ ya bụ Igbo bụ ofu. Ịbanye na YouTube chanel anyị, ị gaa n'ebe esere mgbịrịmgba, pịa aka. N'ụzọ dị otu a, mgbe ọbụla ozi a ga-abịa n'ikuku, a ga-eme ka ị malụ na ozi a abịago. Ị nyekwazila anyị aka wee tụso ozi a, zijere ya nwoke, zijere ya nwaanyị, onye ọbụla bụ onye Igbo kwesịrị ka ọ nụ ozi a, maka na ọ dị nnukwu mkpa. Wee sịkwa ọzọ na ọ ga-adịrị Igbo na mma. Onowu Ugonabọ ekene unu. Wee sị ka anyị gbapụ ya ọsọ n'isiokwu anyị nke ụbọchị taa. N'ụbọchị taa anyị ga-akọwa isiokwu nke bụ ekpere n'ala Igbo. Ekpere nke ndị oyibo kpọrọ prayer, nya ka anyị ga-akọwa n'ụbọchị taa. Nya ka anyị ga-akọwarị ndị Igbo n'ụbọchị taa. Dịka m kwuru na mmalite okwu m, na m ga-akọwa ihe gbasara ibe ndị oyibo kpọrọ culture reformation, maọbụ anyị nwekwara ike ịkpọ ọnya tradition reformation. Nke a pụtara na nkụzi a na-akwado na ndị Igbo nwere ọdịnala, na ndị Igbo nwere omenala, na enwere ọtụtụ ihe dị n'ala Igbo ụka wee bịa, ndị ọcha wee bịa na-emegidere okwukwe anyị nwere dịka ndị ụka. Ọ na nkụzi a ka m ji chọọ ka ndị Igbo chighakwa azụ n'ọtụtụ ihe ọma dị iche iche nke anyị na-eme, nke ndị nna nna anyị ha merụ n'oge ha, nke na-emegidere okwukwe anyị dịka ndị ụka. Ka anyị si na nkụzi a wee gaa chigha azụ, gaa wetachakwa ọtụtụ ihe ndị a wee tinye n'ofufe Chukwu anyị na-efe dịka ndị ọgbara ọfụ n'ụbọchị taa. Nwekpa ọnya culture reformation, maọbụ ịkpọ ọnya tradition reformation. Ọtụtụ ndị Igbo amaghị ihe bụ ihe dị iche na omenala na ọdịnala. Enwere ọtụtụ ndị Igbo na-ekpere arụsị nke ndị oyibo kpọrọ traditional religion, mana ndị dị otu a na-ekwu okwu, ha na-asị na ha na-eme omenala. Nwechaa ka m jiri ohere a tupu m banye n'ịgbara isiokwu a wee kọwaa ihe dị iche omenala na ọdịnala. Maka na onye na-ekpere arụsị, na-egburu arụsị ọkụkọ wee sị na omenala ka ọ na-eme, nke a bụrụ eziokwu. Omenala bụ otu ndị si ebi ndụ, otu ndị si eyi akwa, otu ndị si emegasị ọtụtụ ihe, si agba ọgbọ, otu ndị si anụ nwaanyị, otu ndị si eke ekike dịka nkere ya n'ụbọchị taa. Ị na-eme anya ọfụma, ịfụ ebe ọbụla ịfụrụ onye si otu a nsi ke ekike, ị ga-ama na onye a bụ onye Igbo. Ọ ihe a ka a na-akpọ omenala. Nyanwa bụ culture n'onu oyibo.
ọdịnala bụ ya tọrọ omenala, ọdịnala mụtara omenala, ọdịnala bụ nkwenye nke si n'agbụrụ wee fee n'agbụrụ. Ọtụtụ nkwenye, ihe dịka ikpere chi, ihe dịka ịnụ ụwa, ihe ndị a bụ ọdịnala. Ọdịnala dịbara gboo, ọdịnala bịa mụtara omenala. Ya na onye na-ekpere alụsị wee si na omenala kwesịrị ka ọ gaa mee nyocha malụ ihe dị iche omenala na ọdịnala. Mana ọ bụrụ nke a ka anyị ji maka ya bịa n'ụbọchị taa. Ihe anyị ji maka ya wee bịa bụ na ị na-eme omenala, ị na-eme ọdịnala, a ga-enwe ihe akpọrọ reformation, nke bụ na enwe ndị dị mma na-emegidere okwukwe anyị dịka ụmụ Chukwu, dịka ndị ụka, anyị ewere ya jidesie nya aka ike, maka na anyị esiro n'elu wee daa. Na anyị nwa bụ ndị Igbo dịbara gboo ụka wee bịa. Anyị anaghị achụ ụka achụ. Ụka ga-adị, ụka amaka, mana ụka agaghị anapụ anyị ọtụtụ ihe ndị nna nna anyị ha melụ bụ ihe ọma. Ụka agaghị anapụ anyị ihe ndị dị otu a. Nwetị na otu n'ime ọdịnala Igbo m ga-akọwa maka ya taa, wee webata ihe mkpọrọ reformation, nke bụ nrazigharị, bụ ekpere. Ọ gịnị bụ ekpere? Ekpere bụ ụzọ mmadụ ji akọsara Chukwu mkpa. Nwechukwa ndị Igbo ọzọ sị, ọ bụ ụka wetara ekpere n'ala Igbo. Ọ bụghị ụka wetara ekpere n'ala Igbo. Ụka bịara n'ala Igbo kwudo ekpere. Ekpere dịbara gboo. Ndị nna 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 anyị ha bụ anyị ụzọ pụta ụwa na ekpere Chukwu okike abịama site n'ụzọ dị iche iche. Dịka ndị Igbo si nwee nkwenye na enwere Chukwu anaghị afụ anya bụ Chukwu okike abịama. Iji kọwaa ihe m na-ekwu ọfụma, ndị Igbo na-ekpere alụsị dịka m si kọwaa anya in a traditional way, nke a kpọrọ traditional religion. Mana o meghị ka ndị Igbo ghara ịma na ọbụla arụsị kelu mmadụ. Ndị Igbo mana enwere Chukwu anaghị afụ anya kelu mmadụ. Ihe eji kweta n'ihe m na-ekwu bụ na agbanyeghị nkwete ndị nna nna anyị ha kwetere n'alụsị, ịbịa n'akụkọ ihe gbasara ala Igbo, enweghị alụsị obodo nke akọrọ n'ọnyanwa kelu mmadụ. Obodo dị iche iche nwegasịrị alụsị mgbe gboo, mana akụkọ gbasara ndị Igbo enweghị alụsị edere n'akwụkwọ si na alụsị dị otu a kelu mmadụ. Ihe ndị Igbo kwenyere n'Chukwu nke bi n'elu, Chukwu okike abịama, bụ ihe kelu mmadụ. Nya ka m ji kwenyesi ike na-ekwusie ike na ndị nna nna anyị ha makwanụ Chukwu. Ofu Chukwu anụnwa ndị ọcha bịara wee kọwara anyị. Ndị ọcha bịara wee kọwara anyị ihe dị na Chukwu. Ọ bụla ndị ọcha wetara anyị Chukwu, anyị ma Chukwu ndị ọcha wee bịa. Mana ihe ụka mere bụ na ụka mepere anyị anya, gbatịzie anyị ọtụtụ ihe ndị anyị ga-ewepụ, wee metie anyị wee mara ọtụtụ ihe dị iche iche dị n'ime ya bụ Chukwu. Ya bụ na Chukwu dị, ụka wee bịa. Ndị Igbo na-ekpere Chukwu. Ndị Igbo na-asọpụrụ Chukwu okike, na-ekpere Chukwu site n'ekpere. Ọnya mere m ji sị ka nkọwa ihe dị n'ekpere n'ụbọchị taa. Ịbịa n'ịkọwa ihe gbasara ekpere, tupu ụka abịa, ndị Igbo na-ekpe ekpere n'ụzọ dị iche iche. Aga m akọwa ya ọfụma, mana nke m ga-akọ wee kọwa ọfụma wu ekpere site n'ịgọ ọjị. Ekpere ndị Igbo na-ekpe site n'ịgọ ọjị. Ọtụtụ ndị be anyị chefuziri na-eji ọjị akpọku Chukwu okike abịama. Ama m na a na-agọ ọjị ebe a na-anụ nwaanyị n'ala Igbo. A na-agọ ọjị ebe a na-eme ihe dị iche iche. A na-agọ ọjị. Mana ihe m na-ajụ ndị Igbo, mgbe gboo gara aga, ọ na-abụ nwoke teta ụra n'ụtụtụ, ọ kpọkọọ ezinụlọ ya.
si ka a gọọ ọjị ụtụtụ, ka ekene Chukwu site n'ịgọ ọjị. Agọ ọjị, agọcha ọjị, awụọ ọjị tupu agaba ọlụ. Etu a ka ndị ọcha sikwa wee bịa wee kọwakwara anyị enweghị ihe dị iche. Abịa na nkụzi ụka taa, anyị nwere ya na-akpọ morning devotion, nke bụ apụta ụtụtụ akụ aka gụọ good morning Jesus, good morning Lord, eme ọtụtụ kpee ekpere dị iche iche dịka ndị ọcha si kụziela anyị. Mana ọtụtụ ndị Igbo echezego na ihe a na-akpọ morning devotion dịkwanụ n'ala Igbo tupu ụka abịa. Ndị Igbo na-eme ya tupu ụka abịa site n'ịgọ ọjị. Mmadụ one na ezinụlọ anyị taa ka na-emechi ife ụtụtụ ewere ọjị tinye n'efere, gọpụ ọjị, wee si n'ụzọ dị otu a kenee Chukwu, wee kpọtuo Chukwu. Ndị be anyị amazighị, ndị be anyị meziri omume ndị ọcha na-aga, chefuzie na enwere ihe anyị na-eme. Mana ihe mere o ji dị otu a bụ na ọtụtụ ihe ndị ahụ anyị na-eme dịka ịgọ ọjị a na-akọwa taa, ụfọdụ ndị ụka taa were ya nọọ ihe omenala, nọọ ihe ikpere alụsị, nọọ eji ọjị agọla alụsị. Mana ihe eji ọjị eme bụ na eji ọjị akpọku Chukwu okike abịama. Eji ọjị akpọku Chukwu okike abịama. Eziokwu na ndị gboo bụ anyị ụzọ bi ụwa na-agọ ọjị n'iru alụsị. Mana ịgọ ọjị ọbụla mgbe dum amalitere ịgọ ọjị ka ha na-aga n'iru alụsị, a na-aga n'obi, a na-aga n'obu aga ọjị n'ala Igbo. Ajụjụ m na-ajụ taa wee bụrụ, kedu ihe nwe obu mgbe gboo? Obu dị ka ụlọ nsọ n'ụbọchị taa nke anyị kpọrọ chọọchị. Ọnyanwa wee obu. Ebe ọ bụ na anyị amalụgo Chukwu, kwete na Chukwu, kwete na nkụzi ụka, kedu ihe ga-eme agara eji werezi ọjị na-agọ n'ime ụlọ ụka? Kedu ihe mere ndị ụkọchukwu agara eji na-agọ nwa ọjị n'ime ụlọ ụka? Kedu ihe mere ndị okenye nzukọ a na-ekpe ekpere n'ụlọ ụka na ndị be anyị agaghị eji ewere ọjị dịka ihe a na-akpọ sakramental? Abịa n'ụlọ ụka enwere ihe a na-akpọ sakramental. Ndị ụka kụziri anyị na-eji chaplet ekpe ekpere, ndị ụka kụziri anyị na-eji krọs ekpe ekpere, ndị ụka na-eji baịbụl ekpe ekpere, ụfọdụ ndị ụka na-eji mustard seed ekpe ekpere. Ọjị kwesịrị ka o soro na sakramental n'ala Igbo. Ndị ụka ka m na-agwa nke a, ndị isi ụka, ọ bụrụ na ọ ga-ekwe anyị mee ihe a, bụ ihe ndị nna nna anyị ha tọgbọrọ anyị dịka ụkpụrụ. Ọ na-esi n'agbụrụ efe n'agbụrụ, mana o rụziri n'agbụrụ anyị wee na-emechi ihe ndị dị otu a. Enwekwanụ nke o ya awụ ihe gbajuo dọrụ mgbe gboo, nwoke were ọjị tie n'ewere wee kpọkwuwe Chukwu, Chineke ama gbadata. Ọ bụrụ na anyị chighaa azụ n'ihe ndị dị otu a, Chineke anwa ya akakwa na-aza anyị ekpere. Ọ ya na-aza anyị karịarị ka o si aza anyị ma anyị mebe n'ụdị nke ndị ọcha kụziri anyị. Ọ ya na-aza anyị karịarị. Ọnya mere m ji na-enye nkụzi a, si anyị kwesịrị anyị webata ihe ndị a niile n'okwukwe anyị anwa, anyị enwe ike na-echigha anya azụ mara na ihe ndị a bụ ihe dịkwanụ anyị wee bịa ụwa. Anyị esiro n'elu wee daa. Nya ka m ji ayọ ndị Igbo, biko n'udododo, ka anyị ghara ịnọzi na-ekwu na onye were ọjị ọ bụrụ na ọ na-ekpere alụsị, onye were ọjị gọọ ọ bụrụ na ọ na-ekpere alụsị. Ọnya mere m ji na-akọwa ihe gbasara ọjị, ihe gbasara ekpere. Ọtụtụ ụzọ ka Igbo si ekpe ekpere, ọ bụrụ sọ ọjị, mana achọrọ m ka m kọwaa gbasara ọjị taa. Ndị Igbo na-ekpe ekpere site n'ịgọ ọfọ. Mma akọwa ọfọ mbọsị anyị akọwa gbasara ọfọ. Enwere ihe a na-akpọ ọfọ n'ala Igbo, eji ọfọ ekpe ekpere. Mana mbọsị nta ka anyị chụọ n'Owere nchi, akaghị akọwa nke a n'ozi nke na-abịa, maka na ozi a amalitego. Dịka esi n'ezi m ya ka m ga-esi n'ezi ya Igbo, ka o nwee ike wee baa anyị ntị. Nwesị ndị Igbo, biko ndị okenye anyị welitekwa ọjị. Iwe siri ike, okenye Igbo were ọjị. Mgbe ụfọdụ itete n'ụtụtụ were ọjị kenee Chukwu, na Chukwu, ofu Chukwu anwa ụka kọwara anyị, ofu Chukwu anwa dị na anaba anyị, ụka wee bịa. Ịpụta ụtụtụ dịka okenye, dịka nwoke,
dị nwe ezinụlọ were ọjị gọkwuo Chukwu okike abịa ama. Ịmara otu ahụ isi ekpe ekpere n'ụlọ ụka, si otu ahụ jide ọjị aka kpebe ekpere ahụ, ikpechie nye kwubie nye n'otu ahụ isi kwuo nye ka o si dị, Chukwu ya agbarata bịa zara ekpere ahụ. Maka na Chukwu ha ka anyị na-akpọ. Nwesị na ọ ya dịrị ndị Igbo na mma. Ọ ka bụkwa mụnwa Onowu Ugonabụ si ka m kenekwa unu ọzọ wee gbasakwa ozi a wee sị na ọ ga-adịrị unu na mma. Ya gazienụ.